kelekwe m ọnụ udo dịrị onye ọra onye Igbo, udo dịrị onye ukwu dịrị onye nta. Ebe ọ nọ na gọọmenti asị m udo dịrị ego nke onye chiri ya zere ya dịrị onye ukwu ma ya mụdịrị onye nta mma. Igbo nwe mara enweghị m chọrọ ka m kọwa n'ụbọchị taa ihe gbasara ịchụ àjà. Ọ na-abịa ekwutekwu ịchụ àjà ndị mmadụ na-agba, ọkachasị ndị ụka. But ha atọ no to sacrifice to God, ha na-amata ya mara na ihe. Mana achọrọ m ịkọwa ka obere onye ọ na-ebiri na ntị, ka onye chọrọ ịma ihe mara ihe. Onye makwa na-ama manakwa ntị igwe nna nke ọma bụ. So enwe ụzọ na gboo ndị Igbo si achụ àjà. Ọzọkwa bụ na àjà aha dị oke mkpa kpatara ndị Igbo ji na-achụ ya. Ụzọ na-abụ na ndị Igbo na-achụrụ mmụọ àjà ofu, abụọ ha na-achụkwara mmadụ àjà ma akọwasị ya. Nke ịchụrụ mmụọ àjà dị orike nkọwa ya taa ọ gaghị ebi karịa ma nga na-akọwa ya, na-eme vidio dị iche, na-eme vidio n'ofu na-akọwa ya. Mana ịchụrụ mmụọ àjà erika mara ka mgbugburi mmụọ ka mmadụ. Chukwu na onwe ya bụ mmụọ. Ihe ọwa na anyị na-eme na-apụta ihe tupu ya pụta ihe o mego na mmụọ. Ya mere tupu ngwa na onwe bụ mmadụ ihe adịka o kwesịrị isi ka ọ dị, ị ga-achịlere ya àjà n'otu ụzọ makwa n'ụzọ ọzọ. Ọkwa ịchụrụ mmụọ àjà ma ịchụ Chukwu àjà bụ ihe ọ na-aba apụtaje ndị ụka pụta ha sịrị na sacrifice to God, ya iweta ofere na ihe na-egi nye ha na chọọchị. Ha gwaghị ha were mehere ha mma. Ị na-aghọta? Ha sị inye gwe Chukwu. Elu bụ mmụọ ka ọ bụ, ala bụ mmụọ ka ọ bụ, mmiri nwere mmụọ nọ n'ime, osi nwere mmụọ nọ n'ime, ikuku bụ mmụọ, anyanwụ ihe niile abụcha mmụọ ka eme mmụọ nọcha ha n'ime. Mana ihe m ga-abịa kọwawa na so mmụọ niile a nwere ka esi atụ ha dịka nsi kọwa mmụọ asaa Igbo na-eme: agụ, ngwu, ngene, ojukwu, njọkụ, elu, ala. Mmụọ ọzọ na-achịkwa ụwa ndị Igbo na-emekwe nwekwa eke, orie, afọ, nkwọ. Emeke ndị mmụọ ọzọ dịkwa iche iche. Mana mmụọ niile a nwere ka esi achụgasịrị ha àjà. Ma mmụọ onye lụrụ mmadụ ụwa, ihe niile mmụọ dịka ndị Igbo na-ada eme àjà a na-achụrụ onye lụrụ mmadụ ụwa. Ihe ji achụ onye lụrụ ụwa àjà bụ ka o nwee ike kwụnyere gị ọfụma. Dịka onye ka m ji sị na ọ dị mkpa nke nwa onye Igbo ịmata onye lụrụ ụwa, maka enwere ihe a na-emegasị onye lụrụ ụwa maka na onye awụchi gị. Onye anụ lụrụ ụwa gwuchi gị na ọ gaa n'ụzọ ihe ike mee onye ahụ. Tupu mmadụ emeghị ihe ọjọọ ọbụla, tupu mmadụ emegide gị, ọ ga-ebu ụzọ megidegoro chi ya, ọ ga-ebu ụzọ chụọrọ chi ya àjà. Ya na chi gị na-amata àjà ahụ, chi gị ahụ anọgha emezi onye ahụ ihe. Otu a ka ọ dị. Mana nyere otu a ga-abịa na mmezu ma ya na ngwa na onwe gị amaghị chi gị ahụ, ma ọkwa chi gị ahụ enwe otu ọ dị na mmadụ mgbe ụfọdụ ka ọ dị na chi. Otu ọ dị eme ndị mmadụ ndị dị isi ike, eme ndị mmadụ ndị dị anya ukwu, eme ndị mmadụ ndị hụrụ ọtụtụ ihe n'anya. Otu a ka ọ dịkwa na chi lụọrọ mmadụ ụwa. Enwe ndị nwe na chi lụọrọ ha ụwa ruchi obi ebere, ọtụ ihe na-eme ma ọkwa na ya nọchie ndị ọ dịkwara onye ama mekwa chi ndị bụ na ya na ị na-eme ka o kwesịrị ha nọgara ha blọkọ ha nọchiere gị n'ụzọ ma mekwe ihe na-ara gị ahụ. Ya mere chi dị n'iche ya mere ndị Igbo ji ekwu kwesị na ofu nne na-amụ mana ofu chi adịghị eke. So chi a na-abụ mmụọ ka ọ bụ. Chukwu dị iche. Chukwu nwekere àjà nke ya. Ị na-aghọta? Mana chi a n'ụlọ ọrụ ugbu ị kwesịrị ị na-achụrụ ya àjà. Chukwu àjà nke ya dịkwa, mana ka nkọwa àjà nke chi ahụ nke lụrụ gị ụwa. Ya hụ na ị na-emeta ya ọfụma, ya na-anọnyere gị. Tupu mmadụ emeghe arụ, ọ ga-ebu ụzọ natagodi ikikere, chi gị a ga-ebu ụzọ kwado ya. Ọ ya bụ ihe niile ị hụrụ ụfọdụ ndị na-akpọ ọkọtik na-eme mgbe ụfọdụ asụ ha na-eme nka ha na-eme nke ọzọ. Ọ mụ ihe ndị a ka ha na-eme. Otu a nọ na onye lụrụ m na eme mgbe ọ ga-eru na egboro ya ọkụkọ, wụọrọ ya, mere ya ọtụ ihe dị iche iche, ọ na-akwụnyere m. Ọkwa ya bụ na asịgụ na ndị ọdịnala na-agwọ ọgwụ makwa ndị Igbo na-agwọ ọgwụ, asịgụ na ndị a na-agwọ ji aha ala nka. Ọzọ dịkwa na ihe dịka ibe ya mmụọ ọzọ ndị Igbo a na-achụkwara mmadụ àjà. Ị gara n'obodo a niile a nọ n'elu, ị ga-ahụ na sọsọ ndị Igbo ndị na-eji ike arịọ arịrịọ. Maka na gboo ndị Igbo na-enyere onwe ha aka. Tupu gị ihe onye Igbo na-arịa arịrịọ ọ rara ahụ ma nwoke ma nwa. Ọnọdụ ọsọgoro onye Igbo ya nọrọ tupu ya arịa arịrịọ ọ ga-ara ahụ. Ọsọgoro ya ka udo nka ya tupu ya pụtara ya arịrịọ ọ na-ara ahụ.
ọ ndị be abịaji na-amụtazi amụta, mana na gboo gboo ọ dịba ha otu a, maka na anyị na-enyere onwe anyị aka. Enweghị ihe dị na mkpa onyere onwe aka. Ụfọdụ ime unu na-agba bọị taa bụ na ụfọdụ ime unu n'obodo dị iche iche na ọwụ na ofu onye Igbo buru ụzọ pụọ hụ na obodo a dị mma, lụbịa kpọrọ ụmụnne ya, ma ndị gara obodo Igbo ma ndị n'obodo dị iche iche. So ndị Igbo onyere onwe ha aka. Ahụ onye gbara akwụkwọ n'obodo mgbe a ọha Igbo atụ ego azụ onye aga mụọ akwụkwọ ụlọ bata obodo uru, bara onwe uru, bara ndị obodo, bara ndị mmadụ uru. So e nwere aja ndị Igbo na-achụ mere ndị arịrịọ ji ha anọghị n'ala Igbo. Ihe a na-ahụ na ndị Igbo na-enyere onwe ha aka rie nne. Okwu ndị Igbo mgbe ahụ na igwe bụ ike, na ụmụ Naịjirịa zuo akụ ilo na-asị ala, ihe okwu ndị Igbo na ọdụrụbe nwanne agba n'ọsọ, ihe okwu ndị Igbo mgbe a kpatara ndị Igbo ji enyere ha aka. And ihe ọkwara usoro mmadụ si achụrụ mmadụ ibe ya aja. Ọ ya ihe ọ na-ahụ abịa n'obodo asịghị na onye ji ego gbuoro obodo ehi na o nyere ụmụnne ehi. Ndị ụka bịazie na-asịghị na onye anọ n'ogbodi, onye anọ na secret court, na ọ na-anara ndị mmadụ akara aka ha. Onye ji ego na-emewe ọfụma, ele akara aka ọ ga-abịa nara ndị ụmụ nwaanyị, ndị na-ere ihe mgbata, ndị na-ere mama, ndị na-ere akara na ndị na-ere bred. Ọ ga-anara ha akara aka ha were gba ọgana ka ọgana. Ihe niile ahụ ndị ụka bịa were gbọghasị ati. Ọ ya bụ ndị a na-ahụ ha na-eme ihe mmụọ. Ha chọpụtara na ọ dị mkpa mmadụ na-achụrụ mmadụ ibe ya aja. Ihe mere ndị Igbo ji enyere mmadụ ibe ha aka bụ na ihe onye ịka mma gị nyere ya aka, maka na onye kakwa mma ga-enyekwere gị aka. Ya na-aga inye onye ka mma aka, onye ka gị mma nyere gị aka, maka na otu ọrụ sọrọ jiri ego eme onye ka gị na ya na ahịa ka ị na-azụ na ị ga-ahụkwa na ọkwa ndị ka gị nọ companies bụ ndị na-abịa azụ gị ahịa, ndị aka gị. So ya dị na-enyere ndị anụ kara ka ị na-achụ àjà n'aka ndị mmadụ ndị ọzọ ịka ndị ka gị na-enyere ya aka ọ na-aga ọfụma. Ị na ọ nọ n'usoro otu a ka Chukwu si mee ya ka ọ dị, otu a ka ọ dịbara na gboo. Mana ụka bịasịrị agasịasị ihe niile a. Ndị chọọchị na osid na weta tait na weta na ha ga-ewerezi ego, a ga-achọ dị aja, ewetazie dị money, ha wee na-agba private jet, na-anya moto, na-arụ ọrụ chọọchị n'aha ha, na-eme ihe niile. Chefuzie ya na ndị chọọchị na-eji ego ha na-enweta were na-eme ihe kwesịrị ka emee. Ị gaa na-ahụ nwatakịrị na anaghị aga akwụkwọ, ọkwa na ha rụkwuo chọọchị, ha rụkwuo skuul, ndị otu ha, ndị memba ha na-aka ụka a ga-akwụ ụgwọ akwụkwọ. Onye ụka rụọ skuul ya 500,000, 800,000, 1 million onye ụka. So ka ezi ebe ha na-achụzi aja nwa a na-so na wetebe ego na ha ga-eji ya na mgbe ụfọdụ ha ga hụ ndị nne ha nwụrụ, hụ ụmụazị. So aja dị mkpa na ndụ onye Igbo. Ọsọgodo uji ego chipụ, a ga-enwe ndị ọzọkwa bụ ịchụ aja dị n'usoro. Enwere ike ị ga-achụrụ onye ụwa na-atọ n'ọnụ, nke a nwere ihe ọ na-arụ. Enwere ị ga-achụrụ onye di ya nwụrụ, nke a nwekwa ihe ọ na-arụ. Enwere ike ị ga-achụrụ onye nọ n'ọrịa, nke a nwere ihe ọ na-arụ iche na mmụọ. Onye nọ na ụmụazị na-agali akwụkwọ, enwere ike ị ga-achụrụ, nke a nwere ihe ọ na-arụ. Onye na mkpọrọ ịchụ o nwere ihe ọ na-arụ n'iche. Ọ ya bụ ndị ebebi ga-arụ n'ọrụ ruo ihe mmụọ asọ na ị ga-emesara aka na agaghị achụrụ onye ga-ebere otu ga-agachọ nwaanyị isi ma ọ chọọ onye ogbu mere ihe dị otu a. Enwe ihe na mmụọ, mana nwunye nle ka ga-akọwasị kama ihe mere nji iwe na-arụtụ ya aka gwa na nwee ike gachie echiche. Ihe m na-enye n'ebe ahụ ihe ndị oyibo na-akpọ key point, ka gwa na onwe gachie echiche. Ọ ya mekwa anyị nwe na arụ ọrụ kwa ihe na-akpọ Eziokwu Care Foundation. Ọkwa site n'usoro a na ndị na-enwe ike ga-menwuo ya. Mgbe ụfọdụ ha bịa site n'aka anyị na-eso anyị ga-ahụ na ihe anyị na-emegasị ndị dị otu anyị ga-atọchị ha onye agba onye asị ya na ihe dị otu emena mgbe na-adịghị anya ga ihe dị iche dị. So ọ dị mkpa ọ ya mere ndị Igbo gaa na n'obodo a ndị na-arịa arịrịọ, ndị Awụsa, ndị Yoruba, ndị Igbo anaghị arịa arịọ maka na ihe adịbara gboo. Ọ ya mere onye Igbo kpata ego ya akpọrọ nwanne ya, onye akpọrọ nwanne, onye akpọrọ onye. So anyị na-enyekọrịtara onwe anyị aka. Ha bụgazie na abịaziri ndị ụka bịazie ndị ọjọọ ọdịzie ka iwere mmadụ iwere ego nye mmadụ, onye aga-aka ego na arụsị ya. Ndị nwa Chineke bụ onye na-eme ihe mmụọ na-emeri ya n'isi, mmadụ agaghị ekenwe ego mụ onye ga-emenwu ya. Kama na ihe mere ya nọ eji emezie ihe ya adaba, eji eme ndị mmadụ ya adaba na ngwa na onwewu ngwori hapụrụ ukwu osisi aka na-akparazi ngwori. Ọ ya nsogbu ndị Igbo nwere. Mana ịchụ aja ọ dị mkpa na ndụ onye Igbo. Aja chigo, aja chi ukwu, amị ndị a na-agacha na mmiri achụ, kama ihe le ka m ga-akọwa, ma ndị a na-aga n'ime ọhịa n'osisi ụzọ gbara atọ, ihe niile dị iche enwe ihe ọ na-arụ, enwe o dipendịrị ihe na-emeghị ma ọkwa ihe na-eme ihe na-aga.
mana abụọ nkọwara na nke inyere mmadụ ịchụrụ na igburu na ị na-eme ka ị na-agba mbọ na ọ na-emete chi ụwa ya mma dị mkpa rinne. Nke a na mmadụ ọ dị mkpa na gwa onye kwesịrị chi ụwa gị kwesịrị na-emete ya mma. Ọzọ ọ dịkwa mkpa na ndị ọzọ ndị nọkwa ndị ka mma o kwesịrị ndị ka mma na steeti n'otu ụzọ dị iche iche, maka na imere onye ọzọ ịka mma onye ka mma emere gị tụ aka ụwa dị. Ọzọ ọkwa chi ụwa ga metewe chi ụwa ahụ na emere ihe ọjọọ ọ daba, mmadụ mere gị nsị ọ daba, mmadụ gara ka o kpọgbuo gị ọ daba, mmadụ gara ka ọ kpọọ gị na-enyogbuo gị ọ daba. Ị na-emetere chi ụwa ga ị na-emere ya ọfụma, mmadụ agaghị abara ya, maka tupu mmadụ emeghị ihe ọjọọ onye a ga-ebururu ụzọ braịbụ chi ụwa ga ya wụ na chi ga abụ onye akpịrị ọ na-abara ebe a na ọ gaghị egbuo gị. Otu a ka ọ dị. Ihe mmụọ ka nna kọwara, eziokwu Chineke ka nna bụ n'ebe a. Ihe nkọwa ihe dị na ụmụ ihe ndị a onyonyo a ga-eri oge, mana chọọ m ka o rie oge ka ndị mmadụ nwee ike na-ele ya. Mana ihe njide nye ya ka ị gachie echiche ka anyị bụ ndị Igbo chie echiche, maka na ihe mebigo n'ala Igbo. Ka anyị lọghachitenu ka ọ dịkwara anyị na mmụọ ọzọ, maka na odogwu ka anyị bụrụ odogwu ya bụ ị na-aghọta ndị Igbo. So mma kwụsị ebe a. Igbo mmadụ dodere ụnụ nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ, onye ihe ọma mere ya mere ibe ya. Ozi ọma m na-ezi na-ekesara ihe onyonyo a. Otu ndị Igbo si ezi ozi onye nọ ya kọrọ ibe ya, nwa mụta ibe ya ọ dịrị na-aga. Ya mere ihe m na-ekwu kọrọ ya onye ọzọ, gwa ha batanụ soonu mee ihe ha na-eme, soonu chọpụta ihe ha na-eme. Ya na ihe m na-ekwu na-agbagharị anya, jụọ ajụjụ ọfụma ebe ọzọ dị iche iche, ị ga-aghọta ihe m na-ekwu. Ya ma udo dịrị onye Igbo, onye chiri ezere udo dịrị onye udo dịrị ndị Igbo nọ n'ihu, ndị Igbo dị n'azụ, ndị Igbo nọ n'elu, ndị Igbo nọ n'ala, ndị Igbo nọ na mba ndị ọra dị iche iche, ugo dịrị ụnụ. Ya dị ụnụ na mma, ngunu ji eko ya kwana eze Chukwuka mere na chi unu gbawara ụnụ mgba ka ọ na-adịrị ụnụ na mma. Na eze Chukwuka abịa na chi nke ka m na-ekwu okwu a so na ọ ga-adịrị anyị na mma. Ise ụmụ Chineke daalụ.